Imo one name, Imo one name, Imo one name, Imo one name. Onye na-elogilo e, ọnwụkwuo ya. Onye na-elogilo, mmiri loo ya. Onye na-elogilo, eluigwe megide ya. Onye na-elogilo e, Chineke megide ya. Ndị mozi bịa ihe, eluigwe megide ya. Imo one name, Imo one name, Imo one name, Imo one name. Onye na-elogilo e, ọnwụkwuo ya. Imo ma gị were ndụ. Hello. Hello, Tony. Yes. You have your money. I will a rapper. I'm a rapper. Because could ever employ on a Kedonian studio, sir. And then the way banana and a rapper. Oh, never. I'm a song. You couldn't engineer at the waggish. I don't know how much you get when I did what on 1 hour. Hang on her. I don't think assassin no one. Somebody who couldn't know. If there's somebody who could shave any young woman who had okay. I think in arm one way studio. If I can no arm one where you could talk. You could talk. Wago. You got one of my one size. But I'm okay. Yeah, my boss. And when you bring me back, get me back. For 7 days outside, they change it back. Sonia, what about our boss? Yeah, boss, but I think he had our boss, AJ, who I get from on your shoe. He had our boss, AJ, to get for the machine back. What an hour? Couldn't never respect to no man or to look down on that person. In 1 year, would you know my capillary? Not the Ranga be made up. Look at the pop time when you went there. Why do you want to come up them up on movie? Okay, I'm new in Subu. I don't know when he made the pose of war. Macano in the nation nature. And I will dance away by an actual Subu. Hey, Nigeria, one that you need men. One that you need men, Nigeria, and the wow, the moon. Chill. Somebody who couldn't draw this. Come on, my power there. Why was to John? I had it now. What can the son? The son is in a couple. Give a cash, give get down for them here. The Palagon. Problem again. On your good, go look. Hello, Apple. Give up to your studio. Why am I go? I you want to know how to man new book. You go much. You didn't go children. I don't know what much I can kindergarten. You are kindergarten. How much they will. I just so much about the sound of what each up when they are what they got. And everybody on our guard. But we have Pashagas and on. Okay. Goes go. And I won't do no keeper. But I have a ready. I will go out baby. I will go into the engine. I got body hit. I will go into the now engine. I will go one you sing to Nebo. I got him no kuno. I will go one you sing to the pocket that Sabo catching a couple. I will go one you sing to Nebo. I mean, in Yamus way, I'm a dog at a year of blame of blue book. Can you also boogie? All sides are going so good. There, how we are so boom. Let's take assassin now with to do none somebody nation. Guess him all we had a car now and went in the bunting guy. Then you by hand come in black. Quem ensinar? Quem se trego? Quem se I want Munyarapa. I'm Munyarapa. I understand that you as this Arab. How things is Arab. Man, Rapo. Quem ensinar? Because most of the time nation. Ablama Huri Mabafu. Ablama Hobby Abia. Hobby Abia. I wouldn't mean. Look with Rukuno Kaman where go up, you can begin about a house out. Can him or email. Look what you. What the kind of Gemma came here? I'm asking to do them through 1 hour. But we have to do 1 hour. Ha!
uri nke wuri batazi m gapụtara ya so m na-asụ ute gị na piki Hey! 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 Chineke be! Ya m ntro ka m na-etro ihe dem tro cham Zoro. Ke yo iwe ko iwe ọkụkọ. ejimọnụ ga-eme gị ikwi ejimọnụ ga-asụ gị ude m sụga ọsụga m ude m ihe wuri ka m rapụga ihe m wụrụ abra Paris Nwoke m ihe ahụ gara. chere m agba gị ụtụtụ gị uri m bịara labịa ka ọtọ ya n'ụzọ ị ṅụrụ ka anyị wara na-agbanụ cha bim cha bim ihe na-eme gị hey kowa ha ihe na-eme gị nwanne kowa ha ihe na-eme gị hey kowa gbara na-agba gị mgba kowa ọ bụ isi na-emebi gị mgba kowa egbe na-agbagbukwe gị mgba kowa Yeah, my boss. When you baby at me, get me back because I went outside the giant back. So you are working again. Oh my boss. Yeah, we go to illegal. I want to say boss. Yeah, boss. You don't go to go my God. I go to him buffalo. You might not tell me what to do. Who you are? Compose. Who you are? Man, so the man about okay. I told me go in the man of God. You take a word each man. I told me go in the man of God. It's my your boss. I think walk around the head. I go to it. I look at Pigram beat. Yeah, beat him. Call that talk. Hey! Aku sulit, aku sih ayah apa pun nih. Hey! Ahụ m na nwa onye bụrụ ụra ịbịa n'ebe ime ọ ka ịbịa bịa tisasịa nso tisasịa ihe niile m na-eme ebe a bịa tinyere m ọgbaghara n'isi ọgada mụ na nwoke asị ebe a pụọ bupụ nwoke ebe a buru ya bupụ ya ebe a ma m na-ele gị anya ebe eze okwere ala na-ele anya ebe ụkwụ gị nọ n'elu gị na-aba mba n'otu ihere na-eme m nwa ebe tụsara ụkwụ ka nwa enyi mere na bedi nwa nkeli ka ike kwasara n'elu otu enye ọtara isi ya bupụ m ezi ote maka m chọrọ na agba ọfọ ịnọ n'akpa nchekala na ote m fọgọ ọnụ n'akpa chọrọ na pụọ nga aka anwụ nchọrọ na ote m ga-aga ọnụ n'ọnụ ka nga tara nga emere ha na nga tara ele ahịa ose ọjị gị wụsara n'elu oche ka nkọ emere go bichari statum ahịa akpụrụ akpụrụgo na owere bebere nwoke a chere ka mkpọ ndị uwe ojii ka ha bupụ gị ebe a kpọọ na ekpere ozi na-egosi nga akpọ studio m na mmemme ha nke ma ga pitch uri ndị ọzọ na-agụ ọ bụ ihe mbiri agụ nye m ihe mbiri akpọrọ m gị wụrụ ụbọchị nyere ma kapịlarị ihe awụ indọstrị m ka m nwee ọrụ ke m gbaka mmiri